anọ na nso a wee chịkọba ezinụlọ ndị nwere nsogbu anya bụkwa na ụmụ akwụkwọ bụ ndị na-agụ akwụkwọ na UNIZIK na njikọ aka ndị otu akpọrọ People Living with Disabilities bụ ndị nwere nkwarụ arụ ka ha nọ wee chịkọba onwe ha mee mmemme Ofala nke afọ 2022. Ya bụ ihe mmemme were ọnọdụ na Fanabona Adoration Ground n'ụzọ awara awara sitere Ọnịcha wee gaa Enugu na ebe ha nwere ọnọdụ na UNIZIK. Onye ọrụ anyị na-ahụ maka mmụta Cheflos Okoha na ebe ahụ ma wetara anyị ozi aka isonyere ya. Ya bụ emume Ofala nke ha mere bụ nke anọ ya bụ nke ndị ike dị n'obi na ndị anaghị afụcha ụzọ ụmụ akwụkwọ nọ na mahadum dịgasị iche iche na mpaghara ọwụwa anyanwụ tinyere ọtụtụ ndị otu dịgasị iche iche bụ ndị bịara ya bụ Ofala nke mere n'okwu mbido ya. Onye bụ spiritual director nke ya bụ ndị otu a ike dị n'obi ọkammụta Bona Christus Umeọgụ kwuru na ọ bụ ihe inye obi ụtọ ịhụ ndị ike dị n'obi imegasị ihe ndị dịgasị iche iche na-atụ mmadụ n'anya n'agbanyeghị ọnọdụ nke ha nọ n'ime ya, ma kwuo na ọ dị ezigbo mkpa ka ndị nwere ihe mfiarụ ma ọ bụ ndị nwere ọlụsị dịgasị iche iche ka ha bụ ndị ga-enwe agbamume ịhụ na ha nwere ike ime otu ike kwere ha. Onye bụ onye special advisor nye gọvanọ steeti a n'ihe gbasara youth empowerment Dr. Nelson Omenụgha nke onye nọchiri anya ya bụ Dr. Anselm Ọnụụra gbara ndị otu a ume ka ha gaa n'iru ị na-akwado atụmatụ omenala nke ndị Igbo n'agbanyeghị ọnọdụ nke ha furu onwe ha, ma kwuo gọvanọ Soludo ekwela nkwa na ọ ga-eke ha ji n'ume ma lebara ha anya n'ụdị pụrụ iche. N'okwu ha n'otu ọkammụta William Obiọzọ onye bụ Director Center for Disability na Special Needs UNIZIK tinyere Dọkịta Ogechukwu Arịgbọdọ nakwa Dr. Bibian Okoli bụ onye nwere nzere mmụta PhD n'agbanyeghị ọ naghị afụ ụzọ ọfụma rịọrọ ndị niile nwere ọnọdụ a ka ha gbaa mbọ ịhụ na ha kasiri onwe ha obi ma na-alụ ọlụ na-emekwa ihe ndị ike kwere ha ime. Na mgbori mgbe ọ na-anabata ndị bịara ya bụ emume Ofala, Igwe Malaka Ezike bụ onye igwe nke ndị ike dị n'obi si na obi bụ ya saa aṅụrị ịhụ ọtụtụ ndị dịgasị iche iche ịbịa nọnyere ha na emume Ofala nke ha mere, ma na-ayọ ka ndị mmadụ gbatara ha ọsọ enyemaka n'ụdị ịkwado ha na agụmakwụkwọ ha nakwa emume Ofala ha nke ga-abịa n'iru, ma rịọzie gọvanọ Soludo ka onye ndị ọlụ ike dị n'obi ọlụ bụ ndị gosogoro akwụkwọ. E nyere ihe awọdụ dịgasị iche iche na ịgba egwu omenala na imepe akwụkwọ nke ya bụ ndị otu dere na ya bụ emume. Theophilus Okoha maka akụkọ ụwa ABS.